ka m mụrụ odogwu nwa ọ bụla onye ka m na-ekwu TK ugebe na-acha taa nwanne iwachi efe na nwoke na-ebechagodo with my Joe Gaddafi Joe nwa m hey Joe ya ka m Joe nji agba na 18 midfield Joe Gaddafi mmanya ka mmanya nwanne ị na-eme efe na nwoke na-ebecha na firum. Today is a great day for Mbasamolo odogwu nwanne gbaa break dị aga ngwa gị agbara speed ị na-anụ maka Mr. Joseph odogwu agba ọsọ ọgụ n'Enugu steeti odogwu si Nsụka sad eje mba ọ bụla onye odogwu jelu Malaysia bụrụ ike nata Dubai dezie Dubai ndị Enugu gbaziela esilima nwa chi na-agbalụta ọcha aka na Mr. Thickness ugebe na aja chairman anyị na Freedom Fighters Freedom Fighters put call Freedom Fighters a na-ezu mkpacha nwanne ka anyị na-eme anụgo nwanne agbara ọsọ odogwu ezigbo mmadụ na Igbo Brothers in the diaspora nwoke kpọgidere ogbulu odogwu nwoke gbara agba nwoke ebugoro ịmakwa Thickness anyị na-asị gị happy birthday odogwu nwa ojiji egwu na gị ma ụlọ egwu na gị ọfọ ejila ife iji biri ya were arazala mmiri maka na ọfọ ka idide ji awali ile ọma eji na ji aga n'ogwu fe gọrọ na mbụ ka anyị na-agakwa na-asị gị ojiji egwu na anyị mụ na egwu n'anya Igbo Brothers anyị ga-adị ka echi Mr. Kenny Obi the able chairman of Igbo Brothers in the diaspora is saying on behalf of the whole Igbo Brothers member, they are saying happy birthday to you, Odogwu. All the members of Freedom Fighters are saying Odogwu Niga Dikechi. Long live, All the members of Biafra Umbrella are saying long live to you, Odogwu. All the members of Organihu Social Club under the chairmanship of Mr. Ofo Odogwu 042. They are saying happy birthday to you, Thickness. He got the case, Onyabuchi Fokanazo, Onyabuchi Motos, Rasmi, Jelle Worldwide. So everyone then look at Chairman and a Freedom Fighter. Happy blessed birthday. Him of one. There was a black, Bam bam bam. Over 30 million guys, Ofo 042. Mother Kalika, the Mama Soldier. Hey, Mama. All them minutes to work. But in work, Odogwu State, all of them are saying, hey, Mother Karika na Freedom Fighter, Tony Montana work. Mother can go. Ibutu na agba eke, awa bụ Petron, Mbadika atụ egwu na agwata ezi na ibute ụkọchukwu kwere agwata. Ọ sị, all the members of Freedom Fighter na nke a bụ nke anyị na Thickness ugebe na aja na ị ga-adị ka echi maka na echi adịghị agwa nke smooth Odogwu ise na happy birthday to you ugebe na aja ị ga-adị ka echi. Max Michael TV we're wishing you well. MC Filipino dị nwanyị na-agwakwa na sị gị long live nwee mọs Odogwu na-achị anyị na-asị gị Thickness ugebe na aja long live kwagị ka ndị ahụkwa Joe Gaddafi maka na ihe mmeri na be gị tata gwala ọlọ eze nwaanyị mmiri na-asachago m afọ m ntinye arụ nwanne m mkpọpụ afọ m na-eri agha maka na Odogwu Joe Gaddafi nwa m ọ nọ n'ọrụ nwa ya na ọtọpe m afọ ị na-eme anya na efo m na be gị promise nwaanyị ọma get ready in the kitchen maka ijele worldwide adọ ịga arụ with my Joe nwa anyị na-asị gị happy birthday ugebe na aja long live. If you know with Joe Gaddafi, it can never be Maya. Onye ka m na-ekwu TK ugebe na-acha happy birthday to you Odogwu nwa na ị ga-adịla anyị many more years to you from Max Michael na Ijele Worldwide na ndegwu. Happy birthday to you, Gebenacha. TK Nikadini, Gebenacha Nikadio. Tata Kamulo Odogwu nwa, Gebenacha Nikadio. Many more.